hewo ogini ọ na-adakwa ada chimo ogini na-akwatu na president ndị Nigeria hey bati adakwa na ebe o jelu nzukọ na Tokyo hey bịanụ ka unu nụrụ ife ndị mmadụ na-ekwu na kọmentị ọ dakwa chimo biko na-ekpuchinata m ka otu wee da maka ndị nwe ihu akwụkwọ amakwa m na ochu oyi n'ọkpa na oyi oversize ka ogini ụfọdụ na-asị na si jide telo kwari akwa na ya bụ telo kwara oversize hey ụfọdụ si na-akwa oyi akwa ndị ọrụ agha na ọya bụ ya akwaturie chimo ụfọdụ sikwa na kọmentị ntị na ada na fanwa adagwa ebe ejelu pati DCA hey Chineke ụfọdụ nọ na kọmentị wee na-asị na ọkwa asị ndị kagoro nka na faje ezuo ike na-analụ ego ụgwọ ọnwa ndị kalụ nka ka ndị ahụ dị ndị gbasiri ike ya bụ asịsị kwụọ ajafa akwụọ atịtị kwụọ fentifa akwụọ atịtị uwe okwute fa awụọ ka fa bịa nọrọ na ndọrọ ọchịchị na nkwụcha abụghị ụjọ ndị akalụ nka ajụ si n'ọfanwa na fa ya achịgide wee nwụrụ na fa ya achịgide wee karịsịcha hey nekwanụ na bati ejegokwanụ taa ya ule n'ihu hey bati ejegokwanụ wee taa ya ule nke bụzikwanụ ọdụkwa ka ndebi ya n'ebe anya ụfọdụ tio na oriho nni wee pụta hey ụfọdụ tiola akwụkwọ ụlọ anyatị nke ọ na-adazi ada ọfụghị ụzọ ụfọdụ ti na ogini na-atụ ya egwu na ogini na-ama akwụkwọ n'umo alejediri ife mfụkwa na kọmentị ka m gụrụ unu ike ndị gọọmenti ya dụrọkwa m na ife na-afịakwa na kọmentị ka nkụ ndị na-amụ karịkwọrọ ndị na-ebe nya biko nya adazina hey ogini butelu na ada nke a biko nwanne unu ama akwụkwọ na ịmarụkwa ife oyi kwuo ọdụ ka akwa nwanne oyi yunifọm ndị ọrụ agha nwa oyi kwaturu ya ka ọdụ ka hotelu kwara oversize ama akwụkwọ m ka shu acheri ya nke mmadụ hey ka onugogbe anya ururu unye efichaghị ya ọfụma nwanne unu ama akwụkwọ ka onnike oriho okotorigba na ife na-afịakwa na nke ikpeazụ abụ na aka na-achị Naijiria ejegokwanụ na Turkey amakwa m na ọfụghị ụzọ ka akpa ụkwụ ya akpọrọ n'ala nwanne unu amakwa ife afụzikwa bụ a na-ama ada iyom a na-ama ada ndị ọrụ agha na ndị ọrụ nche na-aghọ ya onye vidio ri ya akpọ wee si Naijiria wee jee nọrọ na-ebido kwanụ ee na prezidenti anyị na-aga ọfụma na ahụ siri ike na ọ bịara ife ibia bịara ewo divi mara ife na-eme ha na-ama adakwa iyom ha na-ama adakwa ka ọ darughị ana ọ bụrụ na ọ darughị ana gịnị ka anyị yada akụ hey thank God na ọrụ ndị nchekwaba aghọrọrọ ya n'aka ọ bụrụ na ọ darughị ana kwa iti na n'ebe ahụ hey ọ ya anatazikwa nwekwa ike bifo nọcha na ITU wee nata ndị na-achị Naijiria achịcha bieri ahụ ọchịchị ọzọ hey ọ gịnị ka anyị akpọ nke a biko ọ bụ ọkwa m ụtarị alejediri ife mfụkwa na kọmentị ka nkọ etu okwe nje Tọki aka m akpa abụ m ụdụkwa ọcha anụ okwunu m ebe ọ nọ wee mee hey nna anyị dazi na do mbọsị ọzọ ịkpọrọ ndị mmadụ ndị ọrụ nche ya esoro n'aka ịfụ ka prezidenti nke Nigeria ịzọ ndọrọ ọchịchị ọkwa na Uganda ka ogene ọ na-ji gbagolu steepụ ọkpị ya nke ahụ bụ na ọkpị ya ha emechi ọ nọrọ ọkpị ya na-eme meghe emechie ọha kọntrolu nwa ọkpị ya na-eme ewe meghe mechie aka ya a na-eme ntu ndị ọrụ nchekwaba a na-aghọrọ aka ọnụ ya dịrị etu ọ na-eme ọnụ ya a na-aghọ ya n'aka na-aghọ ya n'ọkpa hey odukwa etu a mbosi ọzọ kpọrọkwa ndị ọrụ nchekwaba aka na-abụ ka ha na-aghọghị n'aka na-aghọghị n'ọkpa ọ ya ha bịa na-ada ka fa marụkwa mgbe iji ada hey ọ bụkwa nọ na Naijiria ka ọ dara ada ọ kakwa mma na nke a bụkwa intanashọnal ada hey ebe ka anyị ebido kọba nwekwana izu anyị ebufone ma BBC o ma TIU ma CWO ma ndị nne ma ndị nna ebukọkwafa n'izu a na-agagharị na onye na-achị anyị bụkwa na Turkey amakwa nnụnụ ndị Turkey adịghị ya mma n'ahụ ka anwụnta atara ebe ahụ ka ife efere n'elu ha jụ aka dị ya n'anya hey nwoke ruo ebe ejere nzukọ ibi ya na-agakwa ọ na-aga ọ na-asụ gana bifo ịmara ife na-eme ịkata gbam hey ebe ka ya ebido n'ụkọba ọ sịchakwana nụ mbikoro n'okwe nke nụ ife mfụkwa ọnụ na kọmentị ka m kọrọ etu okwe nje Turkey anọkwa m ebe ọ nọ wee mee ife ndị mmadụ dekwa ka m kọwara ụlọ aka m ọkpa m adị ọkwa ya hey